Yeah, this is the sacred land of Agbaogugu. We are in the grove, the sacred land of Agbaogugu. Before the chief priest here told us the origin of this place from Agbaogugu, Ogugu, Owere, Ihe, Agbaogugu, has told us about the potency of what we have here, prosperity, families with child difficulties, people who seem or pray to do well in business, travel outside the country, and to have above all the fear of God and the love of one another. Madi etu ujo Chineke. Site n'ihu mmadụ ibia na na-ekwuba aka ọtọ ya na ezi omume. Na onye ọbụla chọrọ ihe dị otu a, ya were ọsọ ọsọ kpọrọ baba na ani. Mụnwa bụ Chief Norbert Agbaogugu. Ife mere mma one of Agbaogugu. Ana m ekene ọha na eze n'ụwa niile. Ife Chukwu kele eke. O kele ni ka an ya ntaja ya m. Ana Agbaogugu bụ ho n'ife bụ wonderful thing. Dị na banye ma akwụbere ife dịka n'ụwa ka m pụtara ụwa. Ajelu m India, ejem China, ejem Dubai, ejem South Africa. Yegbe ebe ahụ niile wee nata. Chukwu wee sị na ọ na-adị mma ka mbịa mee omenala. Maka na omenala chọrọ onye anaghị atụ ntụ. Ọ chọrọ onye eziokwu. Yes is yes, no is no. Anyị na-ekene Chineke kele na Agbaogugu na ugo tiile anyị. Imekwa eji ife bịa na Agbaogugu na enyewu date. Banya abụghị ebe iji nọkọta dịka anụ ka ihe akwa wote anụ nke wu portion anụ ọgụnwa nwe mmadụ ama anawe and na onye ọbụla mekwere ife ọjọọ dị abata na Agbaogugu. Agbaogugu na iso ya ma elu ife akịta kwe nkwe ya imeghere ife ahụ ọbịa o wehu udo na wolubịa o welu mbe wolubịa and ọbịa ọgụ ahụ imekwa ife ahụ ọchụgụ mee ọnwụ ka onye na-esole. And gị ga mmadụ na-eju ndekwa ụgwọ ma ọ bụ gị na mmadụ mekọ ibe oyi ya ibe kwesịrị a na Agbaogugu ikpechikwela ụmụnna ma ajụ ọwụ ikpechikwela ụmụnna wụ achị na ekpechi ma achụ gị ga-ekpechikwekwe ọ bịakwa nke ugboro ite ọchịkwa na ọ na-aṅụ iyi ọṅụkwa ya ọ bụrụ na o mere 7 days ọ nọ n'elu ọnwụ. So na Chineke nyere Agbaogugu ngọzi ibe dịka na Agbaogugu and nyekwe nte ebe na-ese. Nte ebe na-ese ahụ bụ Ogugu, Owele, Ihe, Agbaogugu, Akebe, tinye ha ugo. Anyị agwụghị ife na-eme onwe anyị, ọbara onwe anyị. Onye mekwa eku oku ife ji eme nwanne ya oburu ụzọ ọgwụ n'okporo ụzọ. Ma luo kịta, ume o jiri kalụra eme ume bụ ịbịakwa chọọ ime ife omenala. Ịbịakwa nata nkike na Agbaogugu ọ na-edu ude. Ọ bụ niile alụgwo ohere plọt ịlụọ plọt iyi lụọ n'obodo niile dị n'iche n'iche. Ọ na-edu ude lụọ talụ echi everyday na-egbu efi, a na-egbu ebiri, a na-egbu ọkụkọ. Iwu bụ na nkwa ikwere na ihe emezikwe. Onye jikwawa ụgwọ ọkwụ ụkwe ya ka na Agbaogugu gosi ife ala otu anatara we and na ife dị n'ime ya bụ ọ Chukwu kelee ni ka ahụ mana omenala ya adịlịla ụwa ta ụwa ụka adụ egwero nke ya abụọ ya ka m jụsụ na m ejegwa obodo niile dị iche n'iche omenala dụ ndị uche na enwere ndị ka a na-akwụ ndị iche nwoke na nwaanyị ụgwọ a na-akwụ na obodo oyibo ọnwa jikwa ha ewere ego nke anya ada azụ ife ụzụzọ anya adịghị ife abịakwa na nte ebe na-ese ha bụ 1 and ka Chukwu ji jikọọ ha ọnụ enwe onye kwukwara ọbara nwanne ya nke ya aga n'ọnụnụ nwaanyị imekwa ego n'isi nwaanyị kpam ọ nawa akwụchighị ngo ya. Iwu bụ na onye ahụ kwụrụ ụgwọ n'isi ya nwe ụmụ niile ọmụta ọgọ ọmụta iyi kọtụ elu ha majistreti elu ha imeghekwa abịakwasịla anụ ọchụrụ ndị ahụ niile ma ogbuo ma onye si na a na-eyi a na Agbaogugu every year na ebe a na-akpọ ebe ọnwa isii ahụ zukwe ma ị nọ n'elu ma ị nọ n'anụ bụ onye nwe akwa Agbaogugu ịbịa kene a na Agbaogugu n'ife ị na-eme ife o meelu
kene ya ekene she na ochete wo nata ebe ọ bụ na ịnọkwa nsegbu ndị nwa ibe dị ka mmadụ ma ndị osu nọchi owu n'ụzọ sha na Agbaogugu ọnọkwa ndị osu ahụ clear I understand ndị na-akpa ike niile kpagbudekwa ekpadebe olitolebe nke ya agwụ ana Agbaogugu ekpuchi ha ịgafere ebe ị na-eje ọ bụkwara na ịmụtara nwoke ma ịmụtara nwaanyị ebe a yọrọ bụ ụmụaka efu obodo oyibo n'ụzọ ije ịfụ akwa ụzọ ije nne wụ na nna nwụ nọdụ ya ife na-eme n'ime ya bụ ife ọ bụla ịkpọkwara efe nwa ahụ ọ natagwe ndị ọ natagwe ma nwoke ma nwaanyị ọ ya kpọkuo ya enwere ndị na-anọcha im anọdụ ebe ahụ kwe nkwa ele izo ya ọ nọtabe eme nkwa ha okwu adị na ịnọkwa kuo nwanne wee anọ sha na Agbaogugu gbukwa onye ahụ ị ga-akpụta ebunyi na iwu ọkụkọ na jam mee na katọn iwu merire dịka na isho na gị nọ n'obodo oyibo ndị mere lulu 10 ka a natara na krismas amalụ kịta n'okolu nwanne ya the best na ịbịa n'ebe a gwa bịa dochie ya ọkwata ebe ahụ bịa ahajuo ha ma nwa ha ma nwa ha enweghị onye na-echikwukwa iku ha anụ kpam ihe pụta ọkụkọ pụta ebi pataja mbe weta ihe wee bịa gosi ana ime ha okpocha ebe nna anyị wabụ ndị shi eshi wee bịa o nwekwara ike ịbịa gọọ na were ngozi ga na anyị abịa kịta adị ị na-anaje na ije eche ọjọọ gbalị ise ka m wee tụọrọ wa ụhụ ana itulu ugo wee na-ana ese ọkwa ịma na ụmụaka anyị pagboro ọhụọ were ife a na Agbaogugu oje obodo obodo enweghị nke natara igboli ọkwọ nwadụnụ ma ya lụsi na be anyị si na ga-ewere eje obodo oyibo ọ ibe dị ka mmadụ na-agba out of 100 ndị ọzọ niile ma onye ọcha ahụ bịara chiche eje weta ọdụhụ ndụ mụ jewe na China ebe a na-egosi alụ ibe ha ka afịa agwa ọkwa anyị na ibe anyị nwegburu bụ ibe dị ebe ahụ dugbu na anụ Igbo ndị Igbo wolu nkike dị na be ha wee jenye ndị ọcha onye ọbụla natawa na omenala bụ the highest thing before ụka mụ kelee Chukwu ka m bịa jiwa anụ n'ibe anwa na mụ gwara gọvanọ nabatara mụ the whole Enugu steeti nabatara mụ anọ n'ebe a ọkụ ihe efi na anụ akụ Igbo na each local government autonomous council wolukwuo mụ nọ n'ebe ha wee gwa acha na omenala ebido kịta and ka o bidolu ndị ọbụla nata ọbịa meju ibe dị na be omenala dị na anụ Igbo nwere pawa na anyị nyere ndị ọcha mụ na-aza Nobat iri ha bụ eko elu igwe echumangene mụrụ m na-aza Nobat anyị kwuru ekwu unu na-atawa ndị Igbo na-atawa no Igbo na-atawa no Igbo na-atawa no Igbo na-atawa no omenala ya adịlị n'ụwa tụ ụwa o ise efe a na-etumikide mgbe amụrụ m bụ ibe agụrụ m bụ Ekoye Egwago Okorie Ogwa ani nna mụrụ mbụ lolu igwe Chimangele Odenigbo lolu igwe Chimangele nado chi igwe Chimangele ụmụ adụfụ ya kakwa anyị adụfụ anyị na-eme ume ana Agbaogugu na-eme ume ife iyọlụ omeluwe kwana na Agbaogugu onye atụ ukwu ime nke taa ọ bịakwa enye mmiri nsọ ana Agbaogugu ọtụrụ ime nke a bịa abụghị nke ibe da ọgwụgwọ ajụjụ ọza gbukwa eme ma gwa na ga-efe ihe eme and emekwa ife ahụ ya atụ ime okwete nkwa ife oge mere ma ọtụ ya ọbịa mee ọ bụ na ọ na-edu ude ọ na-enye m ngozi dị ha ibe na si ite bụ onye omere mmiri Ifeọma omere ka a na-ekene ọrịa mana ya ekene daalụrụ nne onye ọbụla na-eme ife ọjọọ dịka na Agbaogugu onye Agbaogugu zuwa oshi mmewe ife ọjọọ nọchiwa ụzọ nke ya aga igwenu mba na mbọ ngwara nwa bụ Ogwugwu Owele ihe Agbaogugu akebe ikwu ife dị mma
Isu onye ntebe sinaga na la mo nwa mi fedeka ojo awes maka na anyị ncha one in God. Obuchi. Nshikwu na na-edobe ndị Agbaogugu na-edobe na Agbaogugu. Ejo fika umi. Angomma. Can I go show example? In a video one. One, in a video say, I go to Niger who you Ambe Mazeno Kwekachi, Igbo cultural ambassador Yenezozoma. Manakwaniti here Basara Omenala. We move around from place to place, village to village, elders to elders, native priest to native priest, and prophetess to prophetess, asking them questions about the loss of our culture and why have the Igbo as a race derailed. Gịnị kpata ndị Igbo ji wee hapụ ihe ndị Igbo dowere ha? Ha ji wee dị ike ma dị ebube. Wee fewezie ihe ndị nna ha na-egosiro ha. And that is why we are clamoring for a return to that path of glory and honor which was bestowed and left for us by our ancestors, the fathers who begot the Igbo race. I encourage all of you young men and women to make a clarion call and a return to our culture and tradition. It is not evil. Maka na ọ bụ na evil na ndị gbaa edowe a were rapụrụ anyị. Nna anyị si na ya eje China. N'ebe eje na China wee ihe ndị baa ka efu n'ahịa ndị China. Ọfọ niile ihe ndị ọcha buru ihe niile edowe na be. Asị na anyị wa amara ihe anyị na-eme. Let us make a return to our own culture and what? Our tradition. Ije in India, woro mmadụ nọ na India na-azụ afọ onye ọcha. You can never see the Indian man answering Norbert, Charity, Cletus, Philip. Ndị India na-aza afa ha. Afọ onye chọpụtara independent anakpịa Mahatma Gandhi. So let us return and not throw away that which belongs to us. I greet all of you. Once again, I'm Mazeno Kwekachi, Igbo Cultural Ambassador. I greet you.